Okay, je nwoke egwu papa akpa mma pasa amalụnụ mma ana m na ngwulube nna m nke bụ nke wugodoro anya n'ụbọchị taa akwa ọkọ na Tiwara-Aki na n'ọba chimụrụ anya unu n'ezi anya n'akụkụ ya unu ga-abụ Chief AkunarataUgo Okija aka ji ọfọ ụlasị aka ji ọfọ Ogwugwu Akpu Okija ya na cabinet chief here I pay curtsy visit to the digital native doctor Balatulen ego na butu akwa nwe onye ọba akwa nwere ọgwụ nwe ego akwa nwere ngabasị akwa nwere eje nje ya eze ndị dibịa wasị ka batụkọ isi ọnụ ka ụbọchị wee do mma unu n'anya bụ na mmọnwụ na-aba edochie na Chinwe ekpogo n'akaba oke yi na-abọ nọ n'ọgbọ ele ka esi eme ọ na-ama mma a na-abụkọrịta onwe anyị n'anya na-enwe ịhụnanya anyị na-extend the love to each other onye bụ na ibe a na-eme na-aga Chief ka ekene na-egwa n'anya abaghị na onye bụ anyị agazi ụmụnne mmadụ ndị ọma na-ege m ntị n'ụbọchị taa mụ ka a na-akpọ High Chief AkunarataUgo one of Okija Igbo mmiri of Ezike anọ m n'obi Akwa-Okuko Tiwara-Aki ezi oyi maka asị na dibịa na ayọ oyi dịka atụrụ mana ọnwụ na-egbu atụrụ adịghị egbu dibịa mana eziokwu ụgbọ m na-akpọ okwukwe Chukwu okike abịa ma isi anyị niile n'otu n'otu wee na-asị na ngụ nke anyị ji eko na ọma nkọnarị anyị ise ana m asịkwa ka anyị dị ndụ ka ndị iro anyị dịkwa ndụ ise ife anyị ga-abụ ise ka ha rabụ ndị nke na-ama anyị aka sị ka ha fụ ọdịda anyị anyị dị ekpekwa ekpere ka ha nwa ya dị ekpere ọdịda afa kama ka ha were aka ha ife ọbụla ha chuzuru si ka ọma anyị ka ọ jekwaje mmefa ise onye si anyị dị ndụ ya dịkwa ndụ onye si anyị dị ogbenye ya testi ụbịam ka ofu ka o si adị mana eziokwu maka na anyị gwụsị na ụbịam bụrụ ka ọ malụta anyị ka onye ji nke anyị ya jide so uwe m na-arịkwa Chukwu okike abịa ma ka ọ bịa duba anyị na-eche anyị na-echekwa n'obodo anyị bụ Biafra ana Igbo wee na-asị ka anyị rabụ ndị na-eme ife omenala ezumezu dibịa ka nna asị ebe ọbụla ọnọ ya gbagota n'ike na ebube ọsọsọ nkata ezi ezi maka na ife eji mara dibịa bụ agwọ na ele o ji bụ ọgwụ dile dibịa rie ego ya ka o ji abụ ekwute dibịa ekwute ngwa afọ ya ọghọm na-asị mbụ na egede ọrụ mmụọ na nnụ mmụọ ka ha bịa na-eduba anyị na-echebe anyị nye anyị nkwado nke anyị ga-eji afịfịa ọbụla nke anyị metụrụ aka ka ọ bụrụ ọganiru ise nwoke nke anyị si ya dịrị mma na ọ ga-adịrị ya mma maka na Baịbụl mee ka anyị mara sị na Chukwu na-esi n'onye amụma ọnụ onye amụma egozi ndị mmadụ etu anyị na anyị bụ ndị amụma nke Chineke nna nwa anyị kwu ndị nke ọbụla anyị si ya dịrị mma ọ ga-adịrịfa mma n'ụbọchị taa ise onye nke pụtara wee necha anyị gbaa anyị mkpọmkpọ dibịa anyị si mkpọmkpọ ọrịa ya tụ ya ka anyị werekwa mkpọmkpọ ọgwụ gwọọ ya ka ọ dịrị anyị niile mma n'afa Chukwu okike abịa ise anyị ekene AkunarataUgo Aí eu vou pode. Calma, vou já ir, olha. Na papai moça, minha tia mara muito ele é. Maka na onye iri nke o ejiri ụlọ elu ụlọ wepụta ya bụ ọjị na-agba ndị mmadụ na-enyere ọjị bụ agba ndị ọ na-akọrọ ya ha na-aṅụ mmanya awazi ọjị taa ọgbaba na mmanya aba na-aṅụkwa bụkwa ebe ahụ o jekwa n'ego enyere ka o ji wetakwa mmanya maka na onye
akọrọ na-efuru Obasanjo ya asị okere ibe Obasanjo nyere gị so n'ilu ebe ọba na-efuru akwa n'ikwudoro akwa ahinzi vidio adịgo evidence witness ya ka a ajụọ na court kedu evidence ya ka eji atụ mmadụ nga so anyị enwe ọjị anyị ewepụ ọjị jide nwanne anyị ewepụ ọjị jide onye jelube onye we ọjị na ọ hụrụ n'anya ọ wọrụ nzu mana ịma na ya nọ n'obi na anyị na-anya efu saịdị anyị nọ na be m ụdụ nkeji ejiri mpe eje n'ezi mara ife ọma ka ọ bụrụ ọsọ ndị pastọ maka bifo ka a na-asị na dibịa bụ na-eyi nkirika akwa dibịa na dị ntu a kedu ife oge mere mana ilezi anya n'ụwa kiri iko na ọkwa dibịa ha bụ ndị ahụ a na-agụ ụfọdụ ndị pastọ a na-akpụ ha dibịa ebere nke na-ekwuru okwu gbasata Ịlaịja ike nke enyere Ịlaịja ịbụ amụma ike nke enye onye a na-agba Ịlaịja ike mgbọrọgwụ na mkpa akwụkwọ ha na-ekwe ka eji ya nga ma ha na-asịkwa ka ha cheki ya n'akwụkwọ nsọ a mara onye ahụ na-akpọ Holy Pagan na Pagan bụkwa onye na-efe mmụọ ha jụọ ka akụwara anyị Holy Pagan o jere n'ọkụ mmụọ oge Holy Pagan nwụ o jere ọkụ mmụọ ọkwa n'igwe ka ọ nọ ọ na-agakwa Holy Pagan because of na ọ na-eme ife mme gịnị efekwa ụtọ na-efe mmụọ n'ime mmụọ n'eziokwu ife ọ bụla ọ na-eme a na-aga so bụrụ ka o si dị nna m darụ ọjị ụdị ife na ọjị akwa weta ụzọ nna nke wee bi na AkunarataUgo ji wee bịa pay costly visit to celebrity nwa dibia Akwa-Okuko Tiwara-Aki Aki N'Oba PPP. Alọ mama agụ alọ dị ndị agụ alọ anyị ji ọjị wee bịa mụkwụ si na anyị nọ 2022 wee bido ụfọdụ nwụrụ n'etiti ụfọdụ nwụrụ na mbido ụfọdụ ya nkwa na ende mana anyị anọ machasịa ya baa 2023 ọbịaji ibe m were ezigbo obi bịa okwu nsọ ọ na-ji ikpe ifeọma soro ya na ba onye were ajọ ibe bịaba anyị ọ na-ji ikpe ya were ikpe ya wee naba ekwu nsọ na ọla ya eji onye nwụrụ anwụ abụọ fọ ndị na-echere anyị ajọ ihe ọbọdụ na-aga ọrụ nwoke na-aga ọrụ nwaanyị bụ ndụ nka nka ọdụ iwe eji achọ ndụ mma bụ agara owuwe ego dị ọtụrụ odi ọ bụrụ ego mmụ alụ ọ bụrụ ego nne na ego eji eme mkpa ego eji eme ọkanga ego eji eme odogwu na onye nwe ego bụ ọga ọnụ awa ọjọọ a n'isi nwoke n'isi nwaanyị ọbụla na-ebe ekwu m si na babụ ife ahụ na-agbada nwoke babụ ife na-agbada nwaanyị nye ọbụla bụ onye na-ebe ana m aga ọrụ ya ọfọ na-asị ya na from now to 21 days ifeọma ya emere ọ bụrụ onye ego na-arịa arụ ego ga-eru ya aka ọ bụrụ onye nwa na-arịa arụ nwunye nwunye tekere ọ bụrụ onye moto na-akpa moto ejigba Disemba na-akpa ka o esu eme ya aghọtalụ akwụ nsị ya dụrụ nwoke na nwaanyị gaba tichela onye chere anyị mma mere onye chere anyị ndị omebe kwuru ekọ ya adụgbọ chukwu gboro n'ụgbọ a na onye mekwa onye na-apụ ile dibịa na ọrụ dịka afọ
Nke bụ mmanya na-ebinye AkunarataUgo n'Okija ji wee bịa curtsy visit. Manunu kevuli eliti na bu. Oh yes. Ekevuli eliti na bu. AkunarataUgo elizi aka. Yeah. Wa wannan mara. Ise. Ogo plaza. Ogo plaza mmadụ na mmadụ ji amarị. Mara eziokwu. Na Facebook ka m fọ ya. Fọ ya filu arụsị. Fụ ozu dọsịn. Ewee sị na ọnya na-enye Ogwugwu Akpu Okija nri. Mmụọ. Ogwugwu sị ya na ọdịnala anyị ka dị. Na mụrụ ekele ndị na-eme dibịa dị nna. Adị na mmụọ alọrọ emebe dibịa. Adị m 12 years nwee tampọ. Nwee moto. Nwee ọgwụ. Nwoke ji nwoke egwu. Adama aga enwere m ọgwụ. Ọ mụ obodo abụọ anyị na-agwụ. Nke ahụ anyị ma. Jiri m alụ m. Akwa. Agwagide m ọgwụ were 23 years. Kịta 23 years ka m nọ. N'elu ọgwụ ka m nọkwa. And ọ bịara ịkwụsị ịgwọ ọgwụ. Nkwụsị ịgwọ ọgwụ anwụrụ m. A na-anwụ aka ịkpara nka. Ọgwụ ahụ nke azụ wee mere. Onye ọbụla na-eme ọdịnala ana m asọpọtụ ya ọmụma. Onye ọbụla chọọ ya okwu mana ọ chọọ m okwu. Na anyị dị na nkwa anyị dị na mkpakịrị gbogbo. Anyị nwere mbazụ, anyị nwere mgbagana, anyị nwere ọzọ. Anyị ji amabụ ndị ilo. Onye chọrọ ọnwụ. Ma ya na-eburu mmadụ. Onye gbuo onwe ya na-eje na ọ ga-ata ya mụ. Ekwu nsị ekene enwe ike eke ya eke na onye lute m maka na eji m pere mpe. Enwe ike ekebe ndị okenye ndị 80 na ndị 70 na ndị 90 eburu ụzọ kesie ebe mgbe elute ebe nna ọgwụ na m osise ya ka m bụọ ya na m nwere mbara aka nwekwuo ume nwekwu ọgwụ so ka m bụta nke m maka na o nwere ike enyezi nye onye elu anyị aka onye nwe ntị ya na ibe nna-ekwu o nwere ibe nna-ekwu mmụnwa na-ekwula ka mmadụ onye elu anyị anwụ na ya dụ ndụ ka ọkụ ka anyị si wee kwado maka mma aka ya mma You are welcome.
Mama na-eje eri ka ọfụ gbara eje elu mbịa nke ọ bụ na egwu ama agwa wee abịa na nke m bụ na ama ya ihe nkara egwu mbịa bụ wa nọchie m ụlọ agba ngụ na onye ahụ na-agba akwa na ọnya bịakwara anyị ma agụ ọgụ na Ọkịja nwanne ebe Igbo Nwankwo maara ya nke a na-akpọ ego ise ya na anụ ada ya afọ m ha na Facebook mgbe ha dị na fon nwanne nwaanyị dị na fon kana mma asị na nwanne nwaanyị kana mma Ọkịja dị ya na fon original akpụ ụta anyị nwa ya eru n'isi aya ya na ndụ mmadụ ka enwe aya ya na ndụ mmọnwụ ka enwe eziokwu ka ị na-ekwu mmejọ ụwa bịa na ndụ ka ndị na ndụ mara onye na-ekwu anụ abịa ọlọ Tọzdee na nwanne ọkwa Thursday night mmọnwụ ya agba ụbọchị Eke ndị mma agbadata ego na mana mmọnwụ gba ụbọchị Eke a na-adatara ego maka na ndị abụghị ego ejebezi abịa ma mma agba ụbọchị Eke dara ego n'aba ntị arụkwa netwọk oi ewe alụba m erutego oke erutego ngwudo otu ka m bịa ka m gosi ebe ya akpọbịa anyị mezie Tuesday ka eme bọ enigo knockout one of my guy bịa Thanksgiving aka netwọk na-enye nsogbu anyị nsogbu ịmara mmekwu okwu na mgbede a bụ adụmbizi ịma anya niile agwụrụ m ọgwụ tata ma adụmbiri ịma na ọgwụ ga nna agwọ ee eziokwu ka ị na-ekwu nwanne m ikwu oge o nwere ihe ị na-ekwu kwuo ọzọ ka m ana m abịa ọkwụmụsọ na mụ na-abịa wete ntọrọ anyị o nwere onye mụ na ya nọ AkunarataUgo nya na-ebe Ogwugwu Akpu Okija ọnya mara ụzọ onye dị n'Ogwugwu Akpu ke gift a enye mmadụ bụ ogbebi kwa nke gift a enye mmadụ aka mara onye a ga-enye ke gift a enye mmadụ ke moto a ga-ebunye onye egwu moto nke bụ gift a ga-enye mmadụ moto a ga-ebunye onye egwu mana mara eku onye ọba aba gba ogbene ọkwa onye egwu ka a ga-enye nke
mana aka ara eku ya ba ara eku onye anwa ba ke gift ọchị inye mmadụ onye egwu onye kụri egwu mana ya ka ara eku onye anwa ba na moto anyị apịa mmadụ ba na ya ka ara eku onye anwa ba Lexus 300 Jeep. Pretty, good morning. Good morning, Pretty. How are you? Okay, we'll leave. Taxi is for you. In a begodi. Taxi is one. Iwe di makane ba. Mana eziokwu. Daalụ rinne. Ezo ọbara tụrụ edu ya na ngwa ọbara ọ na-abụ ataga onwere ihe na-eme ntụrụ. Anyị bụrụ moto a sị na kekuru onye anwa aba na mmadụ ka a ga-apịa moto dọwa ebe mana kekuru ya aba unu na-anya moto andọ na Lexus 300 Jeep mmadụ ka a ga-ebunye mana kekuru ya aba. Daalụnụ. Daalụnụ. Nwoke bụ nwoke, nwoke mara mma. A na-ekwu ọnwa na-ekwu ibe unu n'anya bụ aka akpụ ewi abata. Bishop ka o weta nke carry. It's okay there. Si butu oba na abọ. Ebe ọ ga-ọdụ ofu onye ejidekwa ndị a ka ndị Hausa akpụtakwa. Akpụtakwa na abọ. Ndị kichin a. On the onye mela weleva nna abịa ndị mmadụ aka. Onye akpụ ewi wee bịa ewi na-abọ ka ọ kpụ wee bịa. Onye mela wele ọ gazi elie. Fans na-abụghị ibe eji ekwu maka Thanksgiving. Onye nye ekene emekwa eri ọzọ. Isekwenenda. Ọ na-abịa na-akpụta ya. O nwere ome isekwenenda.
ifanso na abụghị ihe a na-agba ọgwụ n'ele onye meela awele mgbe ebi na-agba wee bịa na-akpụtakwa ọzọ okay obuke 550 ndị ọyọ ndị gọọmenti nye ibe kabarie esije wetagoro ụba hot na mbụ ma amụsị wetaba hot na anọ miseleba mmanya bịa ka nyewe gị enyeba Bishop ị ga-amụba ọlụ na ya ka ibe ọ na-eme na ibi na onye rie nso mbụ avoid their side. Ebe ọzọ ka akpụ abịa onye mee Thanksgiving onye bịa Thanksgiving alụlị awele ọgazie onye alụlị awele o wee gazie na ediga ka ya na bọs nọ Akwa-Okuko ewuro na ọ na-eme Ogwugwu nwa ekene eziokwu ewuro na ọ na-eme agwụ na ere ka eji mmadụ bịa na-agwụ na ere anyị na-ekwukwe ebe na nke a ka bụ mbido agara kwụrụ obi nsi akwụ eme na eme eze ndị ọgwụ nwoke eji eyi nwoke egwu mana eziokwu ewuchi m ugbere bịa dị so ọlanaeze ọmụba akwa onye ọbụla tụrụ na-egbu ọbara ọla bụ ọgwụ ọmụmụ na akwa mana mụ gwara ndị mmadụ si anụ ọbụna mmụ emere gị iwe gụ kene o nwere ibe ndị wee kwue onye wetara ebu na nwekwa mgbe ya bụ eruo ya akpụta ebi onye wetara ebi emekwa nwekwa mgbe ya bụ ruo ebute moto niile enwada ebe onwere nke m doro ego ọ mmadụ butere ụnụ anwa obere ego ka ntị dị ọ mmadụ gonye nye onye mee ibe dị mma ewere iwe ọma wee kene ya amara m mgbe ọ kọrọ ụta wee bịaba anyị ga na-enweta mma amara mgbe ọ kọrọ ụta wee bịaba anyị anyị wee gwa ya ka anyị merie ibe ka ọ dị mma arụsịarị ya were ibe ọma wee mee tata ewere ebi na mbụ owu onye kpụ ebi na mbụ nwa wee bịa wee sị ka o kene nna ọ ya adịrị gị mma ise egbuola ike nga erila ntụ nwa ịmarụ na ibe etiri ebe ori na nke bụ ego na-abịakwana ise na nke ịbụrụ abụ bụ obere ise chi aka ka ịwọla ego ise SKD ọ pụtara eri enyekwa ya ego nnekwu ego n'onye ma ama na-egosira nnekwu ego na Facebook nwoke o nwere ego ya bụ egosi na Facebook ekwuo na ndị ọgwụ ego nwee na-ekwu mana ọgwụ ego adịrọ n'ụwa nwa ibe bụ ọgwụ ego bụ ibe ị na-eme sikwuo na ọ na-agara aga esuru atịkpata ihe
asala ọkụ o nwere ibe dị ka ị na-akpọ ụlọ ego esi n'elu daba onye ọbụla gbara ibe enwe bụ wayo ka ọ chọrọ ma ọ gwara gị so ụfọdụ na-aga ọrụ my fans bụ na ya adịrịba mma onye ọbụla na-ebe nwe ya adịrị ụnụ mma ịma na be anyị nwe ama mma mana onwe ibe anyị ji wee lụọ na anyị nwe mere na onye zọbata ụkwụ ọ dịrị ya mma na flawa niile enwe ahụ ọgwụ dịsị n'ime ọ bụrụ flawa abịala m nta flawa na onwe ibe etiri na ọka ọma mma ele nwe ibe enwe amakwasa taiz onwe ibe dị n'ime onye zọbata ọkpa ọzọrọ ngọzi onye je ebe dị ọcha ife ọcha ya esi ya onye jere ebe ruru ini ife ini ya esi ya so na m na-aga ọrụ nwoke na nwaanyị ọkụ wee sị ya na ife mere onye nwa ya emekwara onye ọbụla na-ebe ọ bụrụ na o meere obi akene ka nke nwere wee mee adịrị gị mma divine connection onye chụba ya n'ọkarị ya mmadụ be nchụba ya n'ọkarị ya bịara igbu ya egbu onwe ya dị mma nwoke ebe nwere ego nwasịrị abịa nke ka nke nwa ya abịakwa ise nke a ga-eji ọma na menwekwa ọgwụ akwa ka akwa enwere m ọgwụ maka Chukwu enwere m ọgwụ akwa ka akwa masịkwa n'ụlọ mma agwawa eziokwu iche gizie wọchị anụ mara onye 23 years nwee ibe niile onwe ọgwụ akwa ka akwa mma agwawa eziokwu udo dị iri bute mmanya ka ndị mmadụ nwa imeziere m transfer ka ntinye ego na ụbọchị Tuzdee ga-akpasị ọgwụ ahụ ka ọ na-ebutekwu ego ya na-azụ ka ị nweta ihe nwe ọfụma ịsọrọ ndị agwa aga sọrọ nchedo ọ bụrụ nchedo na ịma ntị wee ebuka mana eji ya n'ihe nekwa bishọp ọ na-ebịa ya mụrụ abụọ otu na wee bugote Good. Akwa ka akwa nwoke nwe ngabasị akwa eze ndị ọgwụ ọzọ ka anyị na-azọ ya na-ebulu mmadụ onye ụzọ ọtata nwere ike ịchọ dịrị ya mma ọ bụta ịchọ ọzọ gbakwago a maka na ọ da-adịgide ọgwụ niile anyị nwa ya na-atara ya ata anyị ji agọzi mma alụ ka ọ dịrị ya mma na dibịa ọbụla na-agwọrọ mmadụ ka o nwee ego ya enwe ego ya ekwute nwa abụ ife ịzọdọ ọkwụ mbana a na-abụ mmụ anya akpọta nwa abụ ebe ịzọdọ ọba onwe ndị amadị abịa paakị amoto niile Tiwara-Aki a na-agwọ n'ele nwere eziokwu obodo niile na-agbala ozu ọsọ mana gụ na ozu bi n'ụlọ kontena m oju dara kịta mana kontena m achana mana ego ọ bụrụ na mmadụ nwa bụ ije nwe aka nna agwụ na mmadụ nwụọ kontena ada ọnya nwa na-eve Ogwugwu Akpu Okija ya mara ozu one dị n'Ogwugwu Akpu ka ọ dị maka onye mere alụ maka onye riri ibe mmadụ ọ bụrụ na iri ego mmadụ akpọ jee satụrụ ọfụma na o nwere ibe eji igbu mmadụ eme onye kpata anọkọtasị na-agbagbu onye nwe anọkọtasị na onye nwe anwa ikorobịa ọbụla nwụ ji mmadụ ụgwọ m kwuru maka na ọ bụ na o jiri mmadụ ụgwọ ọ ya nwụrụ ọnwụ ike ọ ya aka nka ikorobịa ọbụla nọkọta gbabiri nwụrụ o ji mmadụ ụgwọ m kwuru and o mejọrọ mmadụ m kwuru ọ bụ na ede atọ ajọ ndị South Africa na mara iwe m mgbara eziokwu mmadụ ebula abịa bie nwanne ka ole ka ba tupu ego akọba akwụkwọ mmadụ eweta ọrụ akwụkwọ ụgwọ ọrụcha ịkwụ ụgwọ asị gị weta akaụntụ ka eti ego ka etupee akwa eziokwu etochie ọ dị mma ọrụ iwelu nke nwaanyị ewelu nke anyị ego ise bụ ego ka ọla na-ewetara onwe ị na-atụ mpete n'ego onye ọzọ agba ebie sumode